bịa cheta na ndị be anyị na-ekwu okwu sị na ọ bụ nkụkọrịta ka otele na-abụ ji wee bụrụ otu. O nwere ofu ma kpọ ya nkakwụ ọ sị na anị ya bụ Annie Stephanie mụ ịkpọbaghị aha ime gị public afọ m ihe ị dere ya na nke ọzọ sị na ọ bụrụ widow niile nọ streeti anti-commonental house ọsịsọ ị na-arakwa di since di gị ji nwụ ịma bụ nọ streeti ka ị nọ onye a gị na ya na-aka ya ọ dị ọ bụrụgodu ụdị mmadụ ị ga na-ezo ezo onye ka eji wee sị na di bụ di enyi bụ enyi agwaburu ọ ga-ịmarọ kedu inu ntụrụ ebe a ọ nkọkọrịta otele na-abụ ji bụrụ otu ọ dị gị nwunye dị ma nweta gị sef ọ ghọsara gị enye ure n'ọkpa ị na-ezuzu ịma na achọpụta m na ụfọdụ n'ime unu amachasị ike kedu ihe ajadu na okorobịa ji okorobịa na-abịakwute ajadu bụ mostly bụ ndị digital widow ndị di ha debere ihe akụ na ihe enwe ijide ego gidego na Q join nke nwa ga na-enyezi ya enye a na-aka akụkọ ụfọdụ na-akọgheri ndị makwa ihe ewere ego ihe nkụzi bara onwe anụnụ okorobịa pụta ọsị na ajadu ju ụmụ ịtọ na ịnọ n'ụlọ ọfụrụ gị onwere ụlọ ọfụrụ gị ihe na-eweta satisfaction ka ọ na-enye gị nke nwa na-enye ego den ndị na-enwe ekwe na ego ụmụ nwoke were ha na-agba ma ịchọ yes aka o ji abụ di nwaanyị nwụọ nwaanyị ebu aka n'isi okpueze gị erughị ana ọnụ ụzọ gị ya oye rufu gị ya oye maka na nwoke kwesịrị na nwoke n'oge n'akụkụ anọkwazi kedu ihe eji ekwepụsị na ya na-atụ ụjọ ara aja ya gba ebe di ya nọ ọ ndị maara ihe ga-eji aka ha nakpọ kwanyere onwe ha ugwu ma na ọjọọ ngụ ka apụta ọnụ n'ime na-enyopụta anya na-ayọchie kọgharị ịdaba n'aka ọjọọ kedu nwatakịrị di ya nwụrụ ya anọgide ruo na nka ha dị naanị 1% akọwago m ebe a ụfọdụ asị nwunye Jizọs nwunye ndị deputy Jizọs ọ na-enwunye Jizọs gwa m ajadu bụ nwunye Jizọs ha eruo 1% nwa onye di ya nwụrụ dị 22 years ọ ya anọgide ọfọzọ ruo na nka commonental house ọsịsọ na ọkụ nsi ezuzu aha alaike ka agwụ nke bụ eziokwu nwata ga-anọ na-ayọchie ụfọdụ bụ ndị achọrọ ime enyi mana medical issue bido arise bụ na ha ebido chọba relationship ị na-apụ ara ema na ọkụ unu si ezuzu ọ bụrụ iwu na ị ga-anọ na peji ma ekwugo ma efu peji m gafere ụkwa you must not be here screw and pass di nke gị dị ndụ jidie ihe nwoke jiri iche bụ na nwunye ọkwacha nwunye ọ je nụrụ nwaanyị ọzọ chọọ mana nke anyị bụ ụmụ nwaanyị ọ dịrị otu a ọ nwere ike ndị ya na-abịa na ma gaa like na ha because na ibu gị widow ha ụfọdụ na-afọta widow na onwere option mana mụnwa na ebe a na-agwa gị na ka nwere option package onwe gị ọfụma na-ayọchi gị ọ ga-esendịrị gị kedu ihe kpata ndị gboo ji ekpuchi nwaanyị ọkwa ụnụ che na ụnụ ma ihe kwado onwe gị ọ bụrụ na di gị nwụọ na-eche ịnụgharị di pakeji onwe gị ọfụma na kpụọ ikpebere Chineke jide onwe gị self control be discipline anya niile dị ebe ị nọ ọ bụrụ na ị maghị ya anya elu na ana na-ene gị ma mmụọ ma mmadụ anya dị ebe ị nọ ngwa ngwa di gị nwụọ bụrụ sọ mmadụ ma mmụọ na-ene gị mara ya amarụ ọkwa ị nụrụ ihe m kwuru ọkụkọ ara na-apụ afụbe nkịta mmanya n'Igbo oke agwa gị ma ọ tụrụ ọhụụ sị na ọnya apịakarịcha na mpe na ahụ nwaanyị mana ọnya ka akpa ike kwanyere onwe gị ugwu when nature visit you ji nwayọ imelo down gị na di mmadụ na-eme enyi ị ga-ekwu nwa okwu dị mmanụ na-aza kọlụ nwunye ka you talk ọyị nọrọ ofu ebe mechie ọnụ na-enene inwejighị nwoke ahụ aka unu na-eri enyi gbọsọ omegide okwu ya ọdọ mpụọ gị ma o nwee ike gị nwa chọrọ ibegide akwa yogide bike na kpụ ịnọkwa ka ị ga-anọ okwekwe ịmapụtakwa chọbakwa ọzọ jọngụ ka ị nọ so ndị dị lọki bụ ndị nweta nwere onye ga-ekuchi ya ikuchi maka ikuchigo gị ma na onwe gị tutu ekuchie ga-ekichie jekwa cheki maka emepụ ya bụ omenala ndị a na-amara ọkụ ịnọkwa ọdụ ka onye nụrụ di ịrapụ nwoke a je di na nwoke ọzọ ihe efere ewere nke gị ga-aka Joseph ma ịma ha ka ị marakwa ya na so ji nwayọ kwanyere onwe gị ugwu baa beghị nakata okorobịa na-abịakwute gị ebe ajadisi ọ bụrụ na iji ofu nwa ị ga-adịgoro kiefụ ịma ma ọchị ịnụghị anụ ọchị ịnụghị anụ ọbịa nụọ gị nakata esi na okorobịa ji ụmụ ịtọba eme gịnị ka gịnị ya na-akọdịrị ndị be ha ya ejikwa anya ọma fụ biko ọ bụrụ na di gị dị ndụ nwunye gị na ya anya mana ihe o ji ewute mbụ na nke nwaanyị bụ na nwaanyị abụ di ya nwụọ ta ịchọ ọkwado ịnụ di ọzọ
ọtụtụ n'ime ndị ajadi bụ ndị abụọ ndị nkwụgharị mana ihe dị na relationship emego ha ihe akụzibugo m ya ebe a ọ bụrụ na ọ dịgo otu a anti na kpuo ka ahụ gị jụọ oyi eziokwu ka m na-agwakwago ọ bụrụ na nwoke bịa ihe anọ kịta abụ enyi kọbakọba.org ka anọ ikuchi ebe ka efu nwoke chi ikuchi nwaanyị na latest na-abụ ịgbaghe ndụ yes ndị widow gwago m ya karịgo fọ ndị olori ọ bịaghị igbugha egbu o kọma na ya trọs na Nigerian women ọ ma establish cha ga-eche ọ bụrụzi young guy yes and these people ga-atọ gị ọfụma ime ike dị ebe 30 onye 60 something na-abịakwute ọha ga-akwụba gị mee gị establish zụọrọ gị ụmụ test mpịa mee omenala kochie gị pịachie gị and onye gị instruction ị na-efoli so jekwa gbakọ onwe gị agbakọ peti gbakwa nke gị a gịnị aha sa ebe a maka aha Chineke ewepụ dị ma anọ n'akụkụ ma iwepụ nwunye gị a n'akụkụ ọ ga-eghọta ihe a na-akọ kọma na nke ka njọ bụ na nwaanyị ọ dịrọ otu nwaanyị dị ka nwoke dị a na-akọ ụfọdụ a na-aka eri ude jungle enwekwa ndị nọkwa na di nọkwa jọndụ ha nọ na di kwọkọtịn ụmụ nwoke one ma one arịcha na adị m aka aka ụfọdụ ndị nke a di ha bụ ndị nwụrụ anwụ na-aga iche ụfọdụ bụ ndị nne nwaanyị na-ayị ndị big man ọ na-eme ọfụma na biznes o wetezi ego nye di ya oche na ego a ga-akwụ anti you lie ọsọ gị weta 100 billion nye di gị mana ị na-eme ọfụma ịrata ego na bịa establish ego ahụ ga-ada mmiri baa n'ụlọ di gị were kwe ọjọkwa chọkwa ofụma agbọbịa na-agbarikwu ebe a trọsụ ndị a na-aghasara gị ihe maka na di gị ka dị ndị na-aghasa before you know it ha bụ ebe ụmụ gị nọ jiri ofu nwa gị mbe ya akara ohiri obi gbarie tere ifube ebe ndị ana mere ihe ịkwọcha aka tinyere ọkụkọ aka ifubeghị asị na nwaanyị a mgbe nwe na-agba China ọ na-eme nke were ofu nwa gị gbarie gị ekọnọmi fia na ya gị na-abụ ule bịara gị ụgwọ sị ha sara gị tere empire na taa jikwa nwa ya kwanyere onwe ugwu onye ọbụla jikwa nwa ya baa ahụ ju onwe ọdụ ị nọrọ n'ụwa ahụ gọbachi gị ka gị na di gị grow old with you and gị na di gị ka kọọ nka mgbe aka unu ga-eme onwe unu enjoy nta nke ha nwụrụ onwe onye jere ebe ọ nọ kwere ka nke ya nwụọ kọmọ na ihe ndaba ya ka eji asị mmadụ neziri anya ọfụma tutu itekere nshi ka m na-agbakpago ha n'ikpeazụ mmanya ka a na-arịtakwa dochi elu anakwa mmanya ka a na-aṅụtara dochi anakwa adatakwara elu n'aha Chineke di gị daruo anata onye ọbụla ebisara buru obere ya ga-ajụ gị ka eke ma nwee jụkwa gị kedu nsogbu ị nọ sọ kakwara gị mma na ihere onwe gị n'arụ ọtụtụ ndị ajadu ifo ka nọ na relationship kpọtọba isi ebe a bụ ha n'anya dị man na-ehepụ ha na-egbuturu ha mkpa ha akpọtọba nwoke ahụ ike ji ha na-egwu mana ha na-eche anya ihe ha na-erite na ụzọ ete ka ntịgbu road far especially ndị young widow ụzọ dị far ifo ọkpọtọba ọnụ ebe a the man wike na order ya around ịma nje ebe a otu a ka ihe esi nyọsi ya no problem sa ọ bụ obe maka ọ bụ ụmụazị ọmọgọ na the man na-help the man na-eme gị establish the man ọ na-keep rules to the core maka ọ ma na ọ break rules ọ ma nweta onye dị ka the man ọtado mana mgbe di dị ndụ di enwe ike egwu ya ọsị ya chaa mana kịta ọfụgo na egwu a na-agba abụghị egwu ncha egwu abago na ncha asị anya papa unu maka uche gị dịkwa ya ori ikpeazụ chetakwa na ekwe na-ada ụda na agbalike anti-house